ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, tata bụ nnukwu oriri nke Kristi igosi ụwa niile onwe ya. Ajamisi a anyị na-achụ ya maka nchekwaba nke Chineke n'isi ndị niile gara njem n'oge oriri Krismas. Onye yọrọ ya bụ Chibụzọ Nweke famili. A na-ayọkwa misa maka ezumike mkpụrụ obi Ezinne Juliana Ajụka Nwachukwu at her second n'afọ mme ncheta afọ abụọ o jisi nwụ, second year memorial. Ka anyị natazi isi a netazia tinyezia mkpa ndị ọzọ anyị bụ uche. Ụmụnna, ka akwado onwe anyị ka maka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghala elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Udo dịrị mmadụ
anyị rịọ arịrịọ. Chineke nna ji ike niile, n'ụbọchị taa ka i jiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha so otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka i site n'obi ọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ị ga-eduru duba n'otuto nke eluigwe, ebe anyị ga-ahụ gị dị ka i siri dị n'onwe gị, site na dịbụ na Jesu Kristi nwa gị, gịnị ya na mmụọ nsọ dị ndụ na-achị ofu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulite, chawapụta, maka ihe gị abịala. Ebube nke Onyenwe anyị na-awalitere gị. Ọ bụ ezie na itere gbachiri ụwa niile, ọchịchịrị ka kpuchikwara ndị mmadụ, ma ebube nke Onyenwe anyị awalitere gị. Ugbu a Onyenwe anyị awalitele n'elu gị, ebube ya pụtara ìhè n'elu gị. Mba dị iche iche na-abịa n'ihe gị, ndị eze na-abịakwa n'ihe gị, nke na-amụkesi n'ụzọ ọtụtụ. Welite anya gị legharịa n'ebe niile, mmadụ dum na-ezukọta na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si n'ebe dị anya abịa, ejikwa nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ obi gị ga-ejupụta n'aṅụrị, na-awụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụ na ụba ga-esi n'osimiri na-enubatara gị ka mmiri. Akụ na ụba nke ndị mba ọzọ ga na-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ga na-enubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị Midia na Ifa ga-agba gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo na mgbe isi ọma, kwere ukwe otito nke Onyenwe anyị na-abịa. Okwu nke sabụrụ ụwa. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuore gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Biko Chineke, were ikpe nkwụmọtọ gị nye eze, nyekwuo nwa eze ezi omume gị. Ọ ga-eji ikpe nkwụmọtọ chịkwaba ndị nke gị, bịakwa kpezere ndị a na-emegbu emegbu ikpe. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. N'oge ya, ezi omume ga-enupụta dịka ahịhịa dị ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oke osimiri chiruo ọchịchị nke oke osimiri ọzọ.
bịakwa site n'oké osimiri chịrị ọchịchị n'ebe ụwa kwụsịrị. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gboro gị ikpere ala. Ndị eze si Tahish n'ofe osimiri ga-abịa tọrọ ya mmamma. Eze ndị Sheba na Seba ga-ebutere ya onyinye. Eze niile dị n'ụwa ga-egbu ikpere ala n'ihu ya. Mba dum ga-agbara ya odibo. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gboro gị ikpere ala. Ọ ga-agbapụta nwa ogbenye ahụ na-etiku ya. Ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ na mkpa na ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụtakwa ndụ ụmụ ogbenye. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gboro gị ikpere ala. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke Pọl dị nsọ degara ndị Efesọs. O were m anya na unu anụla na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya unu anụkwara na Chineke kpughere m ihe omimi na izo nzuzo ya, mee ka m mata ha dịka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe Mmụọ Nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site n'ikwusa ozi ọma. Okwu kosabụwa. Anyị hụrụ kpakpando ya mgbe ọ walitere, anyị wee bịa isekpụrụ Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu.
ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Mgbe a mụrụ Jesu na Betlehem nke Judia, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ bụ nwa ahụ a mụrụ ọhụrụ ka ọ bụrụ eze nke ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịkpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee kpọkọta ndị isi nchụaja na ndị nkuzi nke iwu Mozis niile, wee jụọ ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Betlehem nke Judia, n'ihi na otu a ka onye amụma siri dee ya: gị bụ Betlehem dị n'ala nke Juda, ị bụ nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke m bụ Izrel dị ka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara ìhè. O wee ziga ha Betlehem, gwakwa ha sị, jeenụ chọpụta ya, ziterenụ m ozi ka m bịakwuo kpọrọ ya isi ala, ka m bịakwa sekpuore ya. Mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha binie gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo oge ọ bịara kwụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. Ha wee banye n'ime ụlọ hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala kpọrọ ya isi ala ikpere ala. Ha meghekwara akpa ha, nye ya onyinye nke bụ ọlaedo na mgba oke isi ọma a na-akpọ frankincense, na ude nnukwu isi ọma a na-akpọ mee. Ha mesịa si ụzọ ọzọ laa ala ha, n'ihi na ozi ha natara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Ozi ọma ka osebụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Hallelujah. Gị bụ Bethlehem dị n'ala Juda, ọ bụghị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke m bụ Izrel dị ka atụrụ. Nke a bụ amụma e buru n'oge agba ochie. Tata eji ya wee kọwapụta ndị eze ịtọ ebe a mụrụ Jesu, nke gbara akaebe na ya bụ amụma ma n'oge agba ochie bịara na mmezu na Jesu Kristi, site na Jesu ka ebube Chineke ji chewapụta. Tata anyị na-eri oriri a na-akpọ Epifani n'ọnụ oyibo. Ịbịa na Grik ọ bụ Epifania, mana ihe ọ pụtara bụ ngosipụta Jesu Kristi gosipụtara onwe ya nye gịnị? Mba niile. Enwere ngalaba ebe ụzọ Jesu si gosigasị onwe ya, onye ọ bụ na ihe ọ bụ. Anyị cheta ife mere mgbe e mere Jesu mmiri Chukwu. Onu nna si n'igwe dasị, nke a bụ nwa m hụrụ n'anya, ihe ya na-eme gịnị? Na-amasị m. Mgbe Jesu lụkwara ọrụ ebe ọ lụ na Kena na oriri agbamakwụkwọ, o sikwazị ya mee ụmụazụ ya mata onye ọ bụ
ha kwere na gịnị na ya nwa. Tata pụrụ iche n'ihi na o jikọtara ọ bụrụ ọsọ ndị Juda na ọ bụ ma ndị mba ọzọ, maka na ndị eze taa na-ekwu maka ha bụ ndị isi ojii, and anybody bụ a non-Jew a na-arịga ya as a pagan. So for ha nwa iji wee fụ kpakpando afọ wee bịa na-egosi na nwata afọ a mụrụ abụrụ maka sọ ndị Juu, kama na ọ bụ eze nke gịnị ka ụwa niile. So n'ime ngosipụta ife ndị a na-agba akaebe na Jesu Kristi, nwa ahụ a mụrụ na Bethlehem, bụ nwa nke Chukwu, bụrụ di nwanụ, bụrụ eze, bụrụkwa onye nzọpụta. O wee na-achawapụta dịka ife n'ebe ọchịchịrị gbara na mba niile, maka na the background ife a na-eme tata bido n'oge agba ochie bụ na ụmụ Israel nupụrụ isi n'ebe Chineke nọ, nke mere na emegide fa wee akpụrụ fa n'agha wee jee ohu na Babylon. Mgbe fa nọ na Babylon, that city fa ji wee na-anya isi, the temple and everything was what? Destroyed. Ọ bụla a shadow of Israel. So fa nọ ebe afọ obi mgbawa a na-eme gịnị? A na-agbawa fa. Ha na-ene anya dịka ndị nọ n'ọchịchịrị. Ọ nọ ka onye na-eme biznes ya eme gịnị? Etipịa. Nwoke esi na nwoke pụọ bụ ọrụ eziokwu. Nwoke esi na mmadụ pụọ, ị na-eni ya anya dịka ọ bụrụ ozu nwoke. Ị na-echeta ebube nwoke ji aga mgbe afọ, ọ na-aga na-etu ọnwa, mana ọnwa agba n'ọchịchị, maka na nwoke adị ọzọ ka ọ na-eme gịnị ka ọ na-adị. So ọ n'ọnọdụ a ka ndị a nọ na-eri alịrị. Aịzaya wee buo amụma o buru tata n'ife ọgụ nke mbụ wee na-asịfa na ebube unu na-eme gịnị na-achawapụta dịka ife, dịka anyanwụ, and na ndị mba ọzọ fụrụ ebube afọ wee si ebe dị iche iche wee na-eme gịnị na-abịa, and ka ha na-abịa n'ọṅụ faburu onyinye ha na-eme gịnị na-abịa. Ige ntị ọfụma, akpọrọ onyinye ọnaedo na mgbe isi ọma n'akwụkwọ agba ochie. Olu na agba ọfụ ndị eze taa burukwa onyinye ahụ wee na-abịa igosi na ife afọ ekwuru mgbe ahụ abụrụ na fa nachighara azụ na Jerusalem mgbe ha nwee freedom bụ mmezu ya, kama the real fulfillment bụzi na Jesu Kristi ka o mee gịnị ka o mezuru. Ndị eze taa na-ekwu wezi nọ ndị oke amamihe maka astronomers, maka esi akọwa kpakpando na ife ndị ọzọ na-apụtagasị n'igwe. Ha wee fụ star wee sị na nke a mee gịnị pụrụ iche. Ọ nọ ka ndị weather forecast hapụta n'anya tata asụ na snow ya ada, and kpachie ntị pụta ịmafụ ya. So ndị a bụ ndị Chineke nye data onyinye n'oge mgbe afọ. Kịta a na-ekwu maka sayensị, mana mgbe afọ adịghị ekwu okwu sayensị, ọ ha sayentist ha ama mgbe afọ. Ha wee si ebe ahụ wee buru onyinye ha wee bịa ịbịafụ Jesu. Mgbe ha bịara, ha wee si na akpafa wepụta onyinye frankincense, gold, frankincense and gịnị mee. So ụka wee na-akụziri anyị, ndị na-akọwara anyị ife ọgụgụ, na njem ndị a jere bụ ife na-egosipụta njem anyị n'okwukwe. Njem anyị n'okwukwe, kedu ife anyị na-ebe eme? Iru Chineke ka anyị na-eme gịnị ka anyị na-achọ? Iru Chineke. And ife anyị na-achọ n'iru Chineke afọ bụ ebere Chineke, ikpe nkwụmọtọ, udo, aṅụrị, ịfụnanya, ife ndị a niile chịkọtara ọnụ n'ime Jesu Kristi, ife o ji wee bịa. And onyinye afụfa nyere ya ka fachu ife a wee bịa fa iru Jesu afọ nwere ife ọ na-egosi anyị, maka na sọsọ onye a na-enye onyinye gold bụ onye bụ gịnị eze. So na inye Jesu onyinye gold afọ gosi na o mee gịnị na ọ bụ eze, and na o nwere divine gịnị origin. Mgbe isi ọma frankincense na-egosi na onye a bụ gịnị ụkọchukwu, maka na ọ mgbe eji were achụ aja, and na onye nwere ike iji achụ aja bụ onye ụkọchukwu.
then mee bụ ụdị isi ọma na-egosi ife ga-eme n'ọdịnihu na Jesu a ude a ga-eti ya na mgbe ọ ga-eme gịnị ọ ga-anwụ. So even the passion ọ ga-eme undergo the revealed even as a child in the manger. Anyị fọlụ ebe Chineke n'ime ife niile a, mana n'ime ife niile a melụnụ nwere reactions, ife ndị oyibo na-akpọ reactions, ya bụ ka ndị mmadụ si eme n'ime ọnọdụ a ka a na-afụrụ kpakpando a na-achọzi Jesu a n'ime ụwa niile. And Jesu a na-ekwu bụ eze gịnị ụwa niile. N'ime fa enwere hatred, nwee indifference, and then nwee adoration group, 3 groups. Ndị akpọmasị a bụ onye du ha n'isi bụ Herod. Ịma na ọ sị ha jee n'ujute unu mee unu agwa m ka nje sekpuori ya, mana amụ dị n'eze, iwe dị na gịnị n'obi, ihe ọ na-achọ bụ igbu ya egbu, and anyị ma na o mecha gbuo ụmụaka ebe ọ na-achọ ka o gbuo ya. And tata ọka dị n'etiti anyị, o nwere ndị achọghị iji ụka inji ntị ha nụ ihe gbasara ụka ma ọ bụ ndị ụka. Mbọ ha niile ha na-agba to destroy the church of Christ. Ọ dị ka ọ dị here? Ọ dị ebe niile, mana politics. O nwere ndị onweghị ife gbasara nụ, ị na-eji anaghị eju na ụka ụka na anaghị aka ụka gbasara afa. Even ụmụ anyị mụrụ amụ, ụfọdụ n'ime ha dị indifferent about things of the church. Na-ekwu ka ekpe ekpere ọ gbasaghị ya, ka eji ụka ọ gbasaghị ya. O nwere ndị ọ na-anụ ọkụ n'obi dịka ndị eze eto a kafa na-achọ iru onye Chineke. Ụtụtụ na-achụ ya ma n'ụbọchị ụka, ụfọdụ na-achụ ya ma ụbọchị nkịtị, na-ekpe ekpere ụtụtụ ehihie n'abalị, na-eme vigil dị na ya, na-eso na online adoration a na-emegasị ma ebube mmụọ nsọ ma mbaka ma ife ndị ọzọ. Ụfọdụ juru na ya ebe a na-achọ iru onye iru Chineke, mana ịma na ikpere Chineke ọ bụrụkwa na gịnị na egbugbere ọnụ, ọkwa n'ime mmụọ na gịnị na eziokwu. So nọọ ife ndị a pụtara ife n'ụbọchị tata. Anyị na-atụ anya na anyị niile kwesịrị iso na grupu nke ịtọ bọ ọ ya ka m na-ekwu, ma nọ n'ime mmụọ ọ bụkwa na egbugbere ọnụ. So na a na-akpọ anyị oku tata ka anyị sonyere n'isekpuru Jesu, n'ịchụ iru Jesu n'isekpuru ya, wee sizie na onyinye o nyere anyị wee mee gịnị wee nye onyinye nke ya. Mana onyinye kachasị onyinye anyị ga-enye ya n'ime onyinye ndị a, asị na ọ na-edobe ụzọ. Onyinye ọ na-edo bụ ndụ anyị, bụ ịfụnanya, onyinye nke ịfụnanya, maka God is love himself, and onye nọ n'ime ịfụnanya nọ n'ime onye n'ime Chineke. Ịfụnanya n'ebe Chineke nọ na ịfụnanya n'ebe mmadụ ibe anyị megịnị nọkwazị. Onyinye nke imezi ọnọdụ anyị na Chineke, maka na njem ndị a jere jikọtara ndị Juu na ndị Gentile gịnị ọnụ. Ndị a si na Gentile wee jee na gịnị na Jewish community ka ha jefu Jesu. So mba na abụọ wee mee gịnị wee jikọta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta biyo ma bụrụ otu na gịnị n'ime mmụọ. Reconciliation with God and with our brothers and sisters. Ọ ihe ọ na-akụziri anyị n'ụbọchị taa, maka na onye a na-ekwu maka ya bụ onyinye nyere gịnị mba niile. Mana nke anyị ga na-echeta mgbe niile bụ na o nwere onye jere na-ekwu aja ma ọ bụ n'ekwu ọkụ bụrụ disem. Mgbe anyị nọ n'ụmụazị na Naịjirịa, ụmụazị nọ n'Amerịka ama ihe a na-akọ. Oge ụgụrụ ọkụ ka a na-anya. Oge ụgụrụ bụ gịnị ọkụ ka a na-anya, and oyi na-ama gị ije n'ọkụ, oyi eme gịnị akwụsị, because your body will become warm. Eziokwu ka asị arụ ga-enwuru ọkụ. So nwere onye jekwu Jesu ga-agba aka wee na. Ndị eze ịtọ jere nyere ya onyinye, mana o nwere onyinye o nyere fa, and that is fulfillment, and they were filled with gịnị joy. Fa were aṅụrị wee mee gịnị wee na. And mgbe fa na-ana iji gosi na ife dị iche adịgo, ọ bụrụ ụzọ ha si wee bịa ka ha si wee na.
And when you encounter Christ, conversion will happen in your life. You will not remain the same. You will change in your attitude, in your character, in your behavior, in your way of thinking, in your relationship with others. Ife ndị a ga-eme gịnị? Ga-agbanwe. So ụmụnne nna Chineke, anyị na-ayọ Chukwu na aja misi a, anyị abịago dịka ndị eze ịtọ na oriri nke ụbọchị tata, ka anyị sekpuo kpọrọ isi a n'ikpere ana, ka o nyezie anyị amara ya, ka anyị na-ana ka ife mgbanwe dị n'ime ndụ anyị site na Kristi dị nwe n'anyị. Anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na-eme ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Veji Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ, ndị nwụrụ anwụ ikpe, onye ọchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya ekpere nke ndị kwarịrị. Ụmụnne nna Chineke, ebe Chineke nyegoro anyị amara nke nwa ya, onye o gosipụtara anyị n'ụbọchị tata, ka anyị wezie ọṅụ na okwukwe wee kpọkuo ya, enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi.
natazi isi achị ezi mkpa ndị ọzọ anyị bụ n'uche, chetakwazị ndị ya ọka cheta ha na aja misa Chibụzọ Nweke famili na-ayọ maka njem ọma n'isi ndị mere travel n'oge Krismas a, ezumike mkpụrụ obi Ezinne Juliana Ajụka Nwachukwu na mkpụrụ obi ndị niile kwere gara aga. Chineke nna pụrụ ime ife niile na ụlọ arịrịọ na ekpere nke anyị ji ume a na-ebute n'iru gị n'ihi obiọma gị, meere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ, ma mee karịa ka anyị rịọ gị site na Kristi dị nwe anyị. Amen. Ọbanụ ụmụnna nka jamununu na juru gasọ Chineke dike niile ịnara nọ onye nwanyị. Dị nwenụ m anyị na-arịọ gị biko were obiọma gị lekwasị anya na onyinye nke ụka gị na-ebu njetere gị, ọ bụghị olu edo mgbe oke isi ọma na ude nnukwu isi ọma ka anyị na-ebunye gị, kama ọ bụ Kristi onye ihe ndị a niile nọchiri anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta na-ehunyere gị na-erikwa, onye bụ dị nwenụ ebe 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 ebe. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke dị ike niile elu ụwa ta ụwa, n'ihi na mgbe so otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị anyị nwere ike ịnwụ anwụ, o jiri ihe ọhụrụ nke anwụ anwụ nke ya kpọghachi anyị n'ọnọdụ mbụ anyị,
N'ihi nke anyị na-eso igwe ndị ọma na ike niile nke eluigwe na-eto ebego oge niile n'ukwe na-asị, Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka udo onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omimi okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bịa na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-ezikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, ka o tozuru afa gị, ọchịchị gị bịa, eme uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị taa nri
zọpụta anyị anyị na-arịọ gị o sebụrọ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi, n'ihi na ọchịchị nke onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka na-enye unu, enekwana na njọ anyị kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị, nye udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụ adịrị unu mgbe niile, nyerịta n'onwe unu ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na ediwe na Jesu Kristi na-ebuchapụ njọ nke ụwa, ha nwere isi ọbụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwere
Ka anyị rịọ arịrịọ. Di nwenụ nna nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke n'igwe gị n'azụ ịzụ anyị, na-ezi anyị ụzọ oge niile na ebe niile. Biko mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke a ọ sọrọ gị ikenye anyị oke n'ime ya site na Kristi dị nwe anyị. Ka anyị nọba anyị. Study Jesus. Second collection, the choir people. Jesu taa ụka mbụ nke ọnwa wụrụkwa nke afọ mgbe Fada dị enye ndị nne special blessing. Ndị nne dịkwa ya biko dị onye anyị. Ezinne anyị nwere nne dị mma, anyị Maria, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, de Maria, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma. Nke a bụ ọkwa Shina Parish. Biko parish na-arịọ ka anyị burukwa n'obi na aka nọkwa na COVID. So biko onye ọbụla nọ n'ụlọ ụka make sure na ikpu mask anyị n'iru. Father Parish na-arịọkwa anyị biko when the mass is over ka anyị were nwayọọ hapụ ụlọ ụka for us not to congregate and for us to avoid sticking together. You know, now I come up with COVID that occurred very active.
Because on that note, become that reminder, even our seating arrangements today gives an indication that we are not properly distancing ourselves. Because the social distancing, only families can stay together, and if it's not the same family, 3 people on one row. Our religious education for our children can agakwa n'ihu akakwa Sundays from 12:30 to 1 p.m. to 1:10 p.m. It is still being zoomed. The students of religious education may pick up their mass offering envelopes from Sister Norieta in the back of the church right after Mass. I want to make clear that there is no CCD classes on January 3rd. No CCD classes on January 3rd. Classes get resumed on January 10th. Second collection next week in support of the diocesan mission. Parish area to be generous. Friday, the first Friday of the month, Agamokwe exposition of the Blessed Sacrament at 8 a.m. Mass, and also 7:30 p.m. bilingual Mass. Because when you through this, it's a key holder. When it looks like an expensive one. Because after Mass, you be home or home Sanadi. Then because everybody saw didn't say after Mass, there were some things for our children outside. Outside children, you meet Our Lady Noram for a special present for you guys. And birthdays? Birthday celebrants? Be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Jose. Happy birthday to you. We're on the anniversary celebrants. I'm going to do a horror. Those who are worshiping with us for the first time, if you are worshiping with us for the first time, please stand up for Father to bless you. We can see you, the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Atito di Jesu. Oto di Jesu. Nkene kwa unu nina ejisike ka bụ izi mụ na unu na-afụ n'ime afọ ọfụ a na-asụ Happy New Year. Na-ekene unu maka iwepụta ohere wee bịa ụkata na-asị ka Chineke gọzie afọ ọfụrụ n'ụwa, gọzie izu ụka unu,
gọzie ọpụ na mbata unu site na Kristi onye nwe anyị. Ndị na-eme birthday kwurukere n'ọtọ. Ndị na-echeta mbọsị ọmụmụ ha kwuru n'ọtọ. Birthday celebrants. Okay. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Osobanụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ m ife niile, anyị ekene gị maka onye nke ndụ na ahụike n'isi ụmụnna anyị ndị na-eme mmemme ncheta ụbọchị a mụrụ fa n'ime izu ụka anụnwa. Anyị na-asị ka ngọzi gị bịakwasị n'isi ha, bịakwasị n'isi ezinụlọ ha, nye ha ogologo ndụ, nye ha ahụike, nye ha ihe akụ ihe enwe. Ọbụnadụ ọya anụnwa na-abịakarị ebe niile ekwena ka ọ nwudo ha. Onye nwe Chineke, anyị na-ayọ okwukwe siri ike n'isi ha n'otu n'otu ka ọ ga-abụ ha fesịa gị nke ọma n'ụwa ha fụkwazị gị iru na iru na alaeze si na Kristi inwe n'anyị. Ka Chineke dike nne gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndị bịara ọfụ newcomers, anyị na-ekene unu